Igbo Bibo Igbo urunze mu ọzọ Kostianu komalite Igbo na nabatakwa gị ọzọ na oge Osondi na Afia TV na nke tata anyị chọrọ itinye ọnụ n'isiokwu gbasalụ onye Igbo nọ mba ofesi onwe ka o si wee bigido ndụ ya niile bisia wee nwa ajụjụ ebido a ga-eni ya n'anya bụ mba ofesi ka ga-ebunata ya ụnọ anyị depụta ka mkpọbata ndị mụ na ha ga-etinye ọnụ na ya bụ isiokwu anya kapịa anya ọnụ gbulisi anya bụ okwu bọka anya nwunye ọdagbụwa m tebila anya ọmalịta mmadụ kwa Kostianu komalite Igbo n'oge Osondi na Afia TV dịka nsi wee kwa na nkwa na anyị na-achịata ka mkpọbata ndị odogwu ndị Chineke ji amamihe wee gọzie ga-etinye ọnụ na ya bụ isiokwu anyị dibịa tata onye Igbo nọ mba ofesi onwe ka o si wee nọsịa ndụ ya ogologo ndụ ya niile bisia nnọọ ọnwụ bịa kpọrọ ya na ya bụ ebe ajụjụ mbụ a na-ajụ bụ a ga-akpọnata bịa ebe ọ sọkwanya nọlụ a ga-akpọnata bịa be nne na nna ya ka enyi ya ka ga-eni ebe a nya bụ ihe omenala o kwesị ihe kwesị ekwesị ka ọ na otu ọbụla esi mebi ya n'aka nne m Igbo mmanụ I'm going to introduce us no ndị nwere amamihe achọghị n'ịchụ here gịnị ka ị na-echu gịnị m na-echu na-afụrụ ya na nrọ n'abalị chere to the point akwa emego mekwukwa ya ọzọ site n'aka nne biko kọwalụ ndị na-ekili anyị Igbo nwe mkpuchikwentị m Igbo birikwanụ cho onye si na ya ga-ebichila eke megwe ya aha m bụ Maazị Ifeanyi Chukwuka Igbokwe nwoke ọma ije eje mba nke mbụ na Bende illustrious son of Ozuakole husband material na-abịa onye iwe na-ewe ya wegbuo ya inyezili aka I'm confused. Hakwuru nga n'elu ma hakwuru nga n'ala. Onye na-esote ya n'aka n'ihe ya. Afọ m bụ Maazị Chukwuma na Anambra State onye oyi. One of oyi. Ọ na-anọchi anya ndị steeti Anambra ndị Anambra biko unu ga-ekpukite nsọ ọfụma maka na nwanne unu nwoke nọ na Osondi nke tata ka unu ga-anya ntị abịazie n'aka ekpe enwekwazi m odogwu si onye ga-asụ ihe ya ma nghọta Any person na-aza Chukwuma ma ọ bụ n'aka anything no mere just Afia. Also Chukwuma. That is why I give Afia because of Chukwuma. Onye na-aza Igbokwe no hope. Akwa hope Igbo Never I claim no. nke ekene gị ka I am Nnemeka Charles Eze Valentine. I'm onye Umuokaroba. Within local government area of Enugu State, na Nsukka senatorial zone. I'm Ejikpote Nwafọ. I don't know you say nkatara gị ọbụ. Biko ka itinye be ọnụ na ya bụ okwu ozugbo biko nụ maka na ọ dị mkpa ihe ọbụla gbasara ndị Igbo dị anyị mkpa ndị odogwu mmadụ onye nọ n'obodo oyibo mba ofesi bụ onye Igbo nkwara ana kedu ife kpata anụ na ajụjụ mbụ a na-ajụba abụọ ga-ebunata ka ka anya bụ isi nkwụsị dị mkpa na-aga enirili mmadụ na be nne ya ebe ọ tọkwanya bụlụ ọ nọ wee tocha ka nsi mbido na aka ekpe m odogwu onye nwụrụ n'obodo oyibo sivulete libe na-ebeghe maka ọ na-abịa libe n'obodo oyibo na spirit ya na-agagharị ọnụ ga-ezu ike ezu oshimbo jembe maka na enili ya n'ụlọ spirit ya na-achọ ebe ọ na-eri ọkpa ọ na-apụgharị ya ewere parish bọta ọ bịaghị sị na ego adịghị na ego eje vulete ebe nke ego adịghị ijere ego eweta n'obodo oyibo ga-aga ọ bụrụ na because ọ na-emechi m nke ụfọdụ ndị eli n'obodo oyibo na their souls are not resting in peace. okwu dịkwa ya o okwu adịrọ na okwu adịrọ na akpalị m a sọpọtụ na ihe ọjọọ okwu adịrọ na ya
So asị akụrụ ụlọ amalo ikpale ozuru ụlọ amara onye nwe some word don't leave me okwu ka iji ozuru ụlọ amara nwe hey ewufute m ọkwụye dey somewhere nke abụ ga akụrụ ụlọ ozuru na amalo onye nwe ya amalo ezinụlọ osi oge Nsụka na ichekiritin mgbe m na-eje obodo obodo site na nkọrọ abụ nje ọdụm ka ochiri spirit na-ehegeri de na-asụ take me home ọ nwere ekwo m dere ha take me home ọ dị nke from there ka esi nweta the title take me home ka eji ezu ike so isi m kwuo esi gị ọ bụrụ na ego dị sivlete onye ọ bụ ka elibe na ebe ya sivlete ka icheki esef na ọ bụrụ like na somebody gị mgbe dịkwara iche n'obodo onye nwụrụ na Lagos ajevletere na onye nwụrụ na Abuja ajevletere gịnị dịkwara iche ọ bụ na ọ bụ soso okenye onye nwụrụ silibe mgbe eliri silibe mmanụ onye nwụ then a man of a general thing so long as na onye nọ Lagos nwụ na evletere ele onye na Abuja nwụ na onye n'obodo oyibo nwụ sivletere situm ego vlete ọ na-eri ego mana ndị obodo oyibo ọkwa sị na ha nwere ego mana ihe nkwugo ego ha data na-eche ego ha na-eche ya na asị na nwere ego because na baya adịghị ime onye ọgbarie $1,000 ọ bụrụ 1.6 million 1.5 million imagine edozume obodo anyị $1 gbadata to maybe like 300 ịmana uwu na asa mmadụ ne ka a na-akwụkwanye 1.6 ebe anyị ya na-asị na ewe ka esi dozume ebe anyị Jonathan na ego ha bụ ganete mana o nwere ndị a week 3 days 4 days na mba ofesi ha na-enweta 1.6 ibumede ego lebi save terminal ọkwatịrị gị ga-ata mgbe iji lata mba Chimamakwe data chere maazị ịma nwoke Nsụka ama election ya election ọ na-ewi n'ụlọ mercy for God I'm Frances lenuzo my election Enugu Entertainment lose MC Bokwe bụ chief among them assistant I'm Frances MC Bokwe has been running since the nation as well as many chere so ka m nyere gị aka so ka m gwa gị ebe ọbụla mmadụ nwụrụ a na-eli ya ebe ahụ and Igbo mata so ya ga-ege rest in peace ọla n'udo ebe ọbụla nwụrụ. Is it your soul? Chere ka m kọwara ya nwoke Nsụka enwe accident a na-achịkọta ndị mmadụ ebe ọbụla ha nọ elie ha niile dị ya so ha rest yala ọwa accident plane mee crash ebe ọbụla o mere ewere aja elie onye ọbụla dị ya so ọwụghị mọs ebe ọbụla ọ bụrụ iwu ebe ọbụla enwụrụ chere ka m bịa m na-achịkọwara gị example ọnwụ ndị a na ọnwụ ndị Chineke na-akpọ nwe ndị na-akpọ onwe ha so ndị ha nke ahụ i kwuru so ebe ọbụla enwụrụ ọwụghị mọs na a ga-evulata gị ọwụkwa na aka eshi ụmụ gị ike ebe ọbụla enwụrụ ga onwe ndị na-achụsị ka hapụ ibulata ha maka ka elie ha dị achọ ha bicha ndụ nacha AC na Amerịka ịbịa vulata ha na Nigeria ebe ha na-ewe ọkụ so bịa vulata ha dịkwa ka work na grave ibido work na grave ebe ọbụla enwụrụ aka mma na-eliri gị di ya ka m hafụ onye Anambra ka okwu na o nwere lot ịma na obiole na efesi okay before na okwu ekwelewe ịmara ojelata o chere agajikwa ya nwụ o nwere shimere asari nkwere ike ga survive ya so and ego anyị je vleta adịghị ọsụgbere ya atụkọ iri ya na anwụ odogwara mara biko ike ama maka ike ga-adụda maka na ibigo na ya bụ mgbe ofesi yetago fụ ihe meenụ biko ke isi foto ya ọ nọ ihe kwesị bụ nọ mmadụ kwara ebe a siburu ihe ebe ọ bụ onye Igbo sipụnata ya ụnọ ka m bido na ọ na-adịkwa mma mgbe ọbụla ị nọ
gbaa mbọ soro na nzukọ ọbụla enwere ebe ahụ gbaa mbọ ọ na-adị mkpa ọfụma because ịnọ na usoro ha ife mee gị even though ijiri ego ha ga-agba okirikiri tụkọ ego nye aka ndị Anambra ga-abara unu ndị Anambra ga-adịrị unu afọ ihe ọ na-eme ka m saa gị ọkwa na ị na-atụkwa ego ọkwa na ị na-atụkwa ụtụ ka otu ị ga-eji nọrọ n'otu ide atọ ụtọ o nwere ndị nọcha n'otu nọ na ihe a na-atọ ụtọ o nwere nke m na-atọ ịnọọnị n'otu nzuzo okay so o nwere one of our sister nọ na mba ndị ọcha so ka ọ nwụrụ enecha anya ego a ga-eji bunata ya o riri nne and o nwere ụmụaka ịbụọ ndị otu ọ na-asịzie instead of iji ego ahụ bunata ya ka e were ego ahụ na-enyere ụmụ ya aka now so enizie ya ebe ahụ kporozie aja kponatazie because ọ ada anyị nwaanyị ka ọ bụ kponatazie aja bịa mmezie a proper burial because otu esi enyi mmadụ ebe a bụkwa otu esi enyi mmadụ ọ dịka otu mmụọ nọ na abụmodogwu nga mba ofesi na nwụọ a ga-ebulatalere ọ mkpụrụ obi m ga-enye ide ndị ebe anyị nsogbu ndị ahụ ifugo na sigas na kuna isi da wait mmadụ adịziche Igbo odogwu so na onye nke ha bụrụ odogwu wait abụ m ọnọchi enwe ike enyi m na mba na mpe ajibe si na ọ bụ na ọ natara na ọ ga-ahụ enwe ike enyi m na mba but otu ọ dịrị mụa abụ otu ọ dịrị onye ọzọ ịma na ị na-ekwukarị na nkwenye nke gị yes otu isi kwenye dịka o si kwuo ọ dị ndị a na-eme ha so ka ebe ikwu akwụ now ọmụa yes because you can't support that na onye nwụọ si na ebe ha mana gị nwa ebe a si bunata gị is either you're here or you're here. You can neither be there. Adam na ebe a ọ nọrọ ebe a onye na-agba na ofesi mba ofesi gị nwee bibe ejego m enyi na-aga mụ agago Ghana ka ị ga enweghị ome ọ mba ofesi Ghana bụ ofesi ka mgbe ihe m chọrọ for this small mini bus Ghana highest 3 days go Ghana ọ mba ofesi esuru stamp na tiketi so ihe m chọrọ ịgwa gị oke Anambra otu isi wuru odogwu ka m correct ya gị ebe ọbụla ị nwụrụ onwe ka esi ebulata gị mkpụrụ obi gị ọ bụrụ na gị na Chineke na-eso okwu mgba nke ị ga-asị ọ na mkpụrụ obi ga-aga ezu ike ọ bụrụ na gị na Chineke gị dị mma ebe ọbụla ị nwụrụ ị ga-zuo ike na ịtala ahụhụ n'elu ụwa bife nwa o nwere akụkọ mpa m kọrọ beta ọ kọrọ na ọ kọrọ ụmụnne m akọziri m o nwere one of nwanne ya nwoke mgbe ha lụchara agha ọ nwụrụ ọnwụ ike ọ ga na mba ebe ọzọ je na-ebi ndụ je na-ebi ndụ ọzi after ọ nwụziri ebe ahụ nwunye na ụmụ ya achọbazie with picture ebe o si ị ga-asị m na mkpụrụ obi zuru ike ọ gawa ebe ahụ mmadụ nwụrụ 2 times yes enwere ndị mkpụrụ ha dị ezu ike ime awa ji mee like that ọsọ n'anya bụ ofu mkpụrụ nwa nwoke fa nwere otu ọmụ awụsọ ofu mkpụrụ nwoke nwere ị ga-asị m na anọkọta arapụ enyi m na obi m mkpụrụ ga-ezu ike mkpụrụ ga na-akwara kịta ịdị ndụ ọ bụrụ mgbe mba ofesi a ga-emiriri m no matter that is why na-agba mbọ o nwere efe mpa m kwuru ọ sị na ị na-agba mbọ na-edosa ego maka echi ife mberede maka adị ama Igbo mụrụ nze m ọzọ Igbo Chukwu ji mmiri ara ehi na mmanụ wee gọzie ka anyị tepụta maka na okwu agarara ọnụ anyị pụta nke bụ eziokwu anyị pụta anyị aka tinyekwu ya ọnụ jụọ ajụjụ niile so na ya nya bụ ihe na-enye nsogbu onwego ezinụlọ otisa onwego ezinụlọ o jide gatọkọ anyị pụta biko ka anyị dozie ya chebila anyị ọ ka bụkwa ka o si anụkwu n'oge Osondi na Afia TV.
ebunata dị Yes. ihe atọ ụtọ Ọ of aja data aja na-ekwu maka ya n'onwe ka ọ bụrụ aja be nụrụ onye ọcha bụ ikpọnata na mba ọkwa asịsa na-enwe problem na family mba a na-enwe problem even last week a na-amụ ụlọ ọwa ọka ebe a ngwa ebu na ya bụ okwu gala ọnụ ọ ka bụkwa ka o si ya n'ukwu n'Afia TV na-ewetalụ gị Osondi mụ na ndị odogwu Chineke ji amamihe gọzie nọ na nke tata n'isiokwu anyị tata onye Igbo nọlụ mba ofesi bisia ndụ ya niile nọsịa n'elu ụwa rapụzi ya ụwa biko nụ mmadụ bichi ezigbo ndụ ebulata ya na Nigeria onye kwesị ekwesị nya ma ọ bụ nọọ na-enili ebe a na o nwere ife eji akpọlụ ya na enili onwe ka ga-esipụta bịa na o nwere ife eji wee kpọlụ ma ọ nọọ ihe biko anyị na-etinye ya ọnụ m ga-abịa na nke gị nwoke Odogwu Anambra maka na onwe ihe ikwu nwe obere akụkọ ịkọla anyị na nwanne gị nwaanyị na mgbe ọ nwụrụ ebe a na-eji aja kpọnata ya seti ya enili ebe anwa nya ka chọrọ iji ịma na emebe ụdị ihe a ụnụ niile ga-etinyeta ọnụ na ya biko adị ama aja ekporu maka na aja ndị mba ofesi na ọ bụrụ aja si be anyị nke izu na aja adịrọzọ ebe ha sef onye gwara gị na aja adịrọzọ ebe ahụ ihe tego aja ekpote osiri ala Igbo biko aja ekpote osiri ala Igbo o gosi ife n'ọka bụkwa ozu ya ka esenata yes o gosiri ọfụma mana ọkwa ebe anwa mana ọkwa aja ndị mba ofesi ọ aja ndị mba ofesi but aja ahụ aja osu kuru aja ahụ because ọ aja ndị bụ ofesi ekuru aja ahụ with obi na ada anyị nwaanyị eniri ebe ahụ aja ahụ egbupụtara na enyi ya before ekpochie ya aja ahụ ka eburu nya n'ime mana ogwe ndị nere ebe ahụ ma ndị bọmbụ nere ebe ahụ ekpuru aja onye ọcha natawa na no wonder people jide na family unu onye ọcha na-ewu iwe na ekpuru aja ya bata bịa nye onye ọcha ga-eji ewu iwe ka ngwa gị ọ mis Miriam gịnị nwa Nicole ka ekpuru aja ya bịa ịnọdị ọwụde ka m kọwara unu ihe ebe ihe a si na ama m ka unu si eme nke unu beta ji unu kporo ka m gwakwa gị ọ ka mma na unu were akwa ya ọwa aja na akwa na obere mkpụrụ aka ya mba ọwa aja na akwa ka unu agbara aja flight echeghị mgbe mmadụ na-abata onye akpọrọ aja onwe ka aja nwee koke maọbụ ihe ndị ọzọ na-atụ ya ha nga ka ote aja ga-esi dị ote ahụ ị na-amakwara ịtụ na dị aja did you test the I'm a scientist did you test the sand a na-etestizi aja ụdị ofe dị ote ahụ o jere gị akwụkwọ na ịma ebe onye ahụ eniri di ya ọ na-arụ ife n'ihe dị ya aja onye agwụ isi na-eme na famili ha kpụnatara isi m na ọmanya n'usogbu isi na ọmanya anyị nsogbu ọkwụrụ agwụnọ gidere abalị ụlọ na ndị na-asụ fọnụ mba Ebuka Obi na but last time you na call man na ege ginti you were speaking to one of your king right now said on say that no na buru na ba na no na asu fune mba ọ na asu fune ọbụ ebe anyị o we call them Nsụka ojo ku na o we call them Nsụka o we call them Nsụka lekwa ihe ka o si jụrụ ọ sị ka ebunatara mụ asị na ọbara uru ibunata Nsụka asị na ọka ma na ebunatara gị nwa asịzie ka ewere na na-ewenata aja eji eme gị aja na mba ofesi a na-enwe eze na-anọchite ị ga-asị ndị Igbo ọkwa nke a na-alụ ọgụ na Ghana ị ga-asị mba nke ahụ bụ dị different ị ga-asị m eze ahụ nwụọ na mba ofesi amambunata ya ọ ma ebunata ya a ga-eweta ofu ife si n'ahụ ya mebe akwa ya na aja iji senata ị ga-asị m ka arapịa onwe na aja a ga-ewenata akwa ya. Yeah, this thing is even going to help us in our next topic because dị ha na-ekwu na mere ọ na-abụ nwoke nọrọ na mba ofesi ọ chọọ ịnụ nwaanyị na Nigeria eweta picture adebe the girl anọ n'iru the picture na-agba ụkwụ isi na-adọrọ mma ifu the girl ọdịbizi na-agba achalugo n'iru picture mmadụ ọ dịka obituary picture ya all because of this thing I get queer yes ọ bụrụ ịchọ short
anyị bido kịta ọ bụrụ na ijige gị ileta ile nwaanyị alele nọrọ ebe ahụ chọrọ ọcha lere iwu even more na onwe m adị m against ife ahụ ka otu nwoke chọrọ ịnụ nwaanyị ejiri pikchọ ọ mmadụ ejiri mmanya mmadụ ejiri mmanya onye ahụ nyere mmanya onye ahụ nụrụ nwaanyị ahụ onye ahụ nyere mmanya onye nwa ka m gwa gị na onye bulu mmanya nye ya bụ nwaanyị na ọnya nwa nụrụ ya chee ka m gwa otu esi eme ya n'ebe anyị like oto nọ now mpam oto nọ now mpam achọghị ịnụ nwanne m nwaanyị mpam ga-ewe mmanya nye nwanne m nwaanyị ka o jee gosi jie ka o jee gosi anyị die o were mmanya ahụ onye ka ọ ga-enye nke ọ fụrụ anya mgbe ahụ onye ka na-ekwu na onye nyere mmanya are you getting me? You need to be spiritually onye inclined. na-anọchi di ya mba ole ka onye nọchi di onye na So onye na-azọ nọchie na ya nọchiri everybody n'obodo Igbo because ọ na-azọ nọchie mba mba ịchọ ịlụ nwaanyị ị gara tatu gujele ya ị ga-apụta ọ bụrụ na ịmanata ọwụ ga-afụta onwe ihe a na-akpọ gịnị mmadụ ịbịa nọchie gị ọwụ na ọrụ ị na-arụ yes ọwụ na ọrụ wait na mmanya chere ya nwaanyị chọrọ ịlụ ka gị na ya biri okwe emume spiritual and mmanya na-akwanye gị spiritual na marriage yes ewetekwala baịbụl n'ihe marriage afọ ya apụọkwala na omenala ihe na-achị ime ugbu a bụ na ndị odogwu amụ na ha nọ na-achị iwetezi nya okwu na adayalizin okwu adayaligo na ọ bụrụ na na-achị ụmụ ajụjụ nchọrọ ajụgo m ya ana m ajụ gị ya ajụrụ m ya adịghị ama ya bụ aja biko ọ bụkwa nnọọ nke onye isi anyalị ka ekponata nwee nsogbu nwee ike inye ọ na-ere na cos problem ebe ha already na-ajụ m ụrụ nsogbu ọ na-aza kọl mama m nọ de uncle na-asị ya every night somebody na-asụ fune na side ebe eliri that woman ebe wetara aja a na-asụfure n'ụlọ a na-asụfure n'ụlọ na nnukwu spirit mmadụ latara ịghọtara ihe na-ekwu odogwu Anambra a hụtara ife ọ na-ekwu onwe efe dị otu ahụ onwe eke eme ya ma akpọlatara ya onye wezie nsogbu beta akpọlatara ya ugwu akwanyere ya bụ na emere ya mmemme burial onye ka na-agwa gịnị ka m gwara gị asị gị emere mmemme ka otu esi eme ma ada nwaanyị nwụọ emere but ife signify na oke onye ahụ ọnwa akwa ahụ na mmemme mere 100%. ị na-ekwu maka just a second ị na-ekwu maka enwe plane crash icheke enwe plane crash ndị the owners of the victims na ha ji ha kpụrụ atụmatụ nke ahụ dị iche atụmatụ nke ahụ dị iche obodo oyibo jụrụ ma nnata ọnwụ na ekporo aja mba ọ jụrụ na ọ ga-anata so ma kọwara unu ihe a dị very simple so onye nwụọ n'obodo oyibo si ka ebulata ya ọ si ka ebulata ya o gosi na onye ahụ akwadole wait onye nwụrụ ọnọwe na asụvlete after mba ma ọ ka dị ndụ otu esi ede wil so onye ọbụla sị na a ga-evulata ya edosala ego eji evulata ya onye na-edosa ego eji evulata ya a ga-ekwu okwu sị ka evulata m ọhịa a ka eji si na onye ogbenye a na-aṅụ mmanya ndị okenye ndị nwere ego onye ọbụla na mmanya ha na-aṅụ so ezi ka ebulata gị idosala ego eji evulata gị ịkwago onwe gị na ndụ already so onye ọbụla nọ ugbu a ma na onwe ego eji eli ya na Nigeria ha akwadolezi biko nwa unu lie m ebe ọbụla onye ahụ nwụsị because ha amarụla na ebe ahụ ha nọ bie ndụ ha lọtakwa ugbu a na ala nna ha ga-abịakwa bịa hụ nwakwa ihu ndị ha na-achọrọ okwu ọbụla so ihe ndị a niile bụ ihe ha na-achọ so ihe m na-agwa unu ebe ọbụla mmadụ nwụrụ ka elie ya n'ebe ahụ ọbụla Naijiria nkọ ala wụ otu o nwere ndị a na-eli na Lagos yes ka m gwa gị agala m burial onye Igbo onye akacha eme anyị ka ga-abịa na nke a ga na-achịata mana ka anyị jepụta biko ka anyị jụọ ajụjụ
ihe na-adagba m na-enwe m ndị odogwu ha ga-ewetasi usoro a ga-eji wee gbuo onye bụ okwu maka na dịka nsikwu ihe a ewetego nsogbu n'ọtụtụ ezinụlọ ka o si ya n'ukwu bụ aha m ọmalịcha ada Igbo na-ewetara gị Osondi na Afia TV ka anyị pụta. Anyị anachatago biko ihe anyị na-eme na Osondi bụ itinye ọnụ n'isiokwu anyị wepụta gbuo onye ka anụ họpụtasịa ọkpụkpụ dị na ya debezie were uru dọbala onye nwe ya maka na uru ka eji eme ihe anyị wee na-achọ ịjụ ajụjụ ịjụ ndị odogwu anyị na ha nọ tata n'oge Osondi na Afia TV ihe ọ ga-abụ eme ka ga-esi mee ya ka ọ dị mma ma iwu bụ na a ga-esenata mmadụ ma ọnwụ onye ebunata mmadụ ebe ọbụla ọ nọ na mba ofesi ka ọ bụ na ịnọrọ ebe ahụ nie ya m ga-ebido na aka ekpe m Odogwu Nsụka biko enwere ajụjụ nchọrọ ịjụ ajụjụ a wee bụrụ ekwesị na ndị ezinụlọ ọbụla ga-akwanye ugwu nye onye ọbụla sị enwekwara n'ebe ọbụla nọ biko bunata m mgbe ahụ ọnwụ iji maatụ onye a mechazie wee nwụọ na-anya aka nne aka ebe enwere ebe afụ ego kedu ihe a ga-eme ụdị ọnọdụ dị otu a? Onye sịrị na ọ bụrụ na ya nwụ sivlete ya tobe ego ya ejevlete ọ bụrụ na ọ tobe ego ya ejevlete ka ọ na-anwụ silibe there and then ozugbo mana o nyekwa ha iwu ị na-enye iwu ma iweta ego eje mezu iwu anyị ezochi ejevlete ọsọ na ọ bụ ọnwụ ozugbo even before nwetara ngo silie ozugbo but ọ bụrụ na ọsọ na ya nwụ sivlete because na ya debere ego ya ejevlete so respect that last wish, you understand, but once okay cool like that ka ọ na-anwụ si lay there and let them move on. But achọrọ m ịgwa ndị be anyị na mba ofesi okwu gị bụ onye na-ege m ntị ọ bụrụ na ị n'obodo oyibo na-akpata ego mechọọ ka elie ego ibido n'oge save ego ya ejele na ọ bụghị nwa ndị mmadụ ji tagara ahụhụ ego ya eje leta ụmụ gị anya maka na achọrọ ịkwanyere gị ugwu ugwu bụ onye kwanyere nkwenye ọ na akwanyere gị ugwu vilete gị kwanyere ha ugwu save ego ya eje vilete gị kwado mana ịnkọ gị n'oge ise daalụ mbe na nke gị Odogwu Anambra biko okwu a metụtakwuo gị anya bụ akụkọ ịkọla anyị ọ bụ na o nwe ka onye nke gị maọbụ onye ọbụla nọ mba ofesi bụ onye Igbo wee nye iwu biko sikwanyeli ya ugbu a na-adọ aka na ntị oteta ụra n'ụtụtụ ọ sị ndị ezinụlọ ya biko mgbe ọbụla o ji mee bụ na ozu ya n'ụlọ wee megide wee bisi anya bụ ndụ wee rapụ ụwa mana mgbe o mee nya bụ ife mgbe ọ rapụzi ụwa enebe anya na akpa pụrụzi ego a ga-eji wee mee nya bụ iwu ọ na-etilufa nkwanye ugwu ọ sị ha kwanyere ya ka ihe a ga-eme n'ụdị ọnọdụ a kịta ọ na-afịakwa arụ mmadụ itinye uduru iwu ahụ because ha afụgo afụfụ dị ya ka obodo si dị ọwụdị ka obodo si dị afụfụ because o nwechara procedures so many things are involved before a ga-enye gị akwụkwọ mee nke a before enwere ike tinye gị n'ụgbọelu so afụgo all those things o nwezi onye chọọ ka ụmụaka ya taa afụfụ after the person is gone. So ọ na-afịa arụ mmadụ inye uduru iwu ahụ si gwa ụmụaka ya si nwụọ ka ebunata m ife a ga-asị onye ụmụ ya bụ nwụọ ma ọ akwa m unu gaa n'ebe anyị jee mee omenala ka afọ na emere omenala mee ya ọfụma ka mkpụrụ obi ahụ ike zuru ike na ndokwa if I hear anything contrary to this mgbanye your mic onye dị of mic so amamu nke wụ ka mkpụrụ obi gị na-abịa mee mmemme si na a na-akwa gị na a na-eme nka so lee m ka m kọwara gị ịwụrụ ọzọ ma ị nwere ego nwa n'obodo oyibo si ka ebunata gị a ga-achọ ego bunata ọzọ ọzọ niile nwere ego ịbụrụ ọzọ bụrụ nze high chief like me high chief
a ga-achọ ego ebulata gị ma ego adị a ga-ebulata gị and ebulata gị enyi ego ozugbo enwetazi ego akwawazie gị then ewuru eze a ga-achọ ego bulata gị ma ego adị a ga-achọ ego bulata gị so ihe a niile a na-asị yes nwa n'obodo Igbo ma ego adị ga-ebulata ya a ga-ebulata onye ahụ o nwere ha na-akpọ mmụọ na-achụ ọsọ ị na-ehi ụra mmụọ na-achụgharị gị ọsọ o nwego ndị emere mistake emete jos na-ebute mmanya ga-agwa ebe oshi na nwa ha nwaanyị nwụkwara ihe achụgharịwa ha mana gị nwa na ọkịta ekwu na nwere dịka ọ na-ezu ike na ka m gwa gị m na-achịkọ mmụọ na-ezu ike nwere ife ịchụgharị mmadụ ihe ọ jụrụ ajụjụ maka mmadụ ịnwụ ọ sị ka ebulata ya ma were ego mewere otinye iwu yes ọ ya mere m ji kpọcha ihe ndị a niile ndị kwesịrị ekwesị nze na ọzọ na ndị high chief like us onye na-eti ikwu tinyekwa ego onye na-abụrụ high chief ga-etinye ego ebee ka a ga-esi wetekwa n'ego ga-apụta ọ ya mere o ji wụrụ ọzọ ọ dị izi inye mmadụ ọzọ ogori ego a na-ego no na ọwụrụ nke ahụ nọ a na-ego ego ya o nwere ọzọ a na-ego ego mba o nwere nke mma a na-ego ego 80 million 90 million a na-ego ego onye ọ na-aji 80 million go ọzọ ga-eweteweta eju ebunata ọgwụkwa na onwe a ga-achọkwa ụzọ bụla ọ ya ka m na-akọwa a ga-achọkwa ụzọ bụla ọwụ mọs na ị ga-enwe ego okwu ga-emego ajụjụ ọzọ wee pụta biko nụ ka o si dị otu a onwe nnọọ nkwanye ugwu pụrụ iche enwe ka esi wee nie dịka o si wee kwuo ka iji maatụ onwe onye nze na ọzọ tinye bụ iwu biko nwekwa ka o si rapụ ụwa sị bunata ihe ọsọkwa ihe ọ ga-ewe wee mesịa wee bụ na nwere afọrọ ka eme wee nie ya wee mee ya ka esi ka odogwa nabara sikwa welu ihe metụtara ya n'ahụ wee senata ya onwe agafụtaba onye a dịka nweke ga-esifụtabazie ya ezinụlọ ọ ga-emetụta ezinụlọ ya ma na-akwanyezi ihe ugwu na n'enu onye nze na ọzọ asị ezinụlọ a mana na ọnwụ si enye ya na mba ofesi yes o nwere ka ga-enesha ahụta the person just like when somebody says n'ọnwụ say tinye na mortuary ije tinye na mortuary ị ga-anụ ụdị ya mgbe gị ga-ama na spirit exist that is when you understand that spirits exist ma mgbe ahụ etinyecha ha n'ebe nchekwa ozu yes ọ bụrụ na mmadụ si that n'ọnwụ say tinye na mortuary ọnwụ etinye na mortuary ha and then you go know say so ihe ale depend na mmadụ kwuru na ihe ọ chọrọ and ihe o mere available for ihe ọ chọrọ ọ bụrụ na esosi lie gị na ebunu in short my advice ndị nọ ofesi yes any person be na hammer that thing na nuvre lata orume mgbe ya nwụ send him home ya je nwe ebe a ma ha mmadụ ga-anwụkwa mo nwe ka mara na-eshi ekwe ma na the person's days are numbered dalụ odogwara biko onye tisi uwe emechara afọ ka eme wee nye ebe a onwe ka esi fụtabanya bụ ezinụlọ o dipendekwara otu ezinụlọ ahụ chọdị o nwere ezinụlọ o nwere ụdịrị ọkwa ị ga-enwe n'ụlọ ndị ụlọ ga-eme expect ka ibu na-atọ onye ahụ ka ọkwa ahụ ọ bụrụ na ọkwa ahụ ga-enwe ugwu ọkwa ahụ ga-enwe ugwu o nwere ụdịrị ọkwa na-enwe ugwu n'ọnwụ karịa na ndụ ya bụ na onye tili ụdị iwu emechaa emeghọrị ya bụ ọkwa ya bụ ugwu ga-agbada yes o nwere ụdịrị ọkwa ị ga-enwe ha ga-eme expect na ịnwụọ ka ebunata gị ụdị nke akwanyelu ọkwa Samson na akwụkwọ nsọ a sị na ogbu karịa n'ọnwụ karịa mgbe ogbu na ndụ so ọ dị na akwụkwọ nsị gị na ọkwụpụ onwere gị ebu this guy obodo ebe gị agachago okwe ya bụkwa just dị latabi agachago okwe ya ọ bụ na maka isi mere fundraiser ị na-ekwu nnọọ ka ị na-ebe ahụ Odogwu Nsụka before I start to me now ihe na-eme
Also, instead of Mama Kwade was na mnyaga meet na Afia TV to come. All now talk amnya meet musendere ego ke na. For the madam na keke odogwu bende biko ina foto na onwe ka ọ ga-esi nkwanye ugwu niile na-enye nya bụ odogwu na-emesalụ esenata ha ozi ebunata ha ozi ya n'ụlọ nye ya na mba ofesi aga na-enye gazi ma gwa ole gị na ala wo otu ikwukwele ya ala wo gịnị otu onye liri na mba ofesi ma onye liri na Nigeria ọkwa the same judgment ka ha na-aga ịhụ isi ka evulata gị isi ka ịhafie lọta naanị ihe m na-agwa gị wụ o nwere ihe a na-akpọ next of king ọ ya ga-decide mana ndị ahụ mgbe mmadụ nwụrụ ka a mara ka ha si agba egwu ha na-agba determine ka detain si eme so ihe m na-ekwu ala wo otu ebe ọbụla mmadụ nwụrụ ka elie ya ọ dị mma ndị kwuru okwu ekwutago mana n'ime ihe niile na-agbanyekwa n'eziokwu na Igbo nwere omenala ọkachasị n'ihe gbasara onyinye ozu a ị na-anụ ka ndị okenye na-asịsị nata onye ahụ ụnọ na ihe ọbụla ọsọkwa ya mee mana nke bụ eziokwu bụ na enigi n'ụlọ enigi na mba ofesi enigi na mba ndị isi anyalị ihe kacha dị mkpa bụ ndụ onye bi biko bi ezigbo ndụ ịyatago bi ezigbo ndụ ndụ a ga-eji uche gị dị ya ka ọ ga-abụ enigi na mba ofesi enigi na steeti Anambra ma na steeti Imo ma na steeti Enugu ma na ebe ọbụla anọ ihe a ga-eji na-ekwute maka gị oge ọbụla na ụmụ generation agbụrụ bụ na onye a bụ ezigbo ndụ onye a bụ ezigbo mmadụ onye a bụ onye nze na ọzọ onye a bụ ihe niile ihe a bụ biko nụ ihe kacha dị mkpa bụ ezigbo omume na-ebute nkwanye ugwu na nsọpụrụ anyị ga-abịazi n'isi njedebe nke ezi afa nke Osondi tata site na mania na izuụka ọzọ anyị ga-ewetalu gị Osondi ka o si anụ ukwu ọmalite ala Igbo ka bụkwa aha m ka emesịa nụ na mana were gozie Igbo bụ sọ mma anyị abatakwa ọzọ n'oge ezi afa ka ego nke Osondi ka o si anụ ukwu ọmalịcha adị Igbo na-ewetara gị na Afia TV anyị na ndị ama ama ndị afa ha na-ada ụda na-anọkarị n'oge ezi afa ka ego iji nye aka kwalite asụsụ Igbo anyị dịka ọ na-agbazi ọnụpa na nke tata anyị na odogwu Igbo nọ amụrụ m ebe m ga-esi tụbu ya nyaba afa mana nya nwoke dịka odogwu si adị anyị na Maazị Chukwuma Okenwa onye ji afọ otutu eze kwesịrị mara ichie nnọọ daalụ nwanyị ọma ọ ga-abalị obi dị m ụtọ ịbịa n'ọnọdụ a daalụ rinne ka etinye ya bụ okwu ọnụ ịghọtago o kwesịrị ekwesị ọ dị mma ka anyị si emebi ya n'oge ezi afa ka ego bụ na anyị na-enwe ahịrịokwu na bekee naanị atọ akụja na akụja ama m na ịkali okwu igote naanị atọ ka ị ga-aza n'ime ahịrịokwu niile nwere ebe a nke ọ bụla ịtụrụ aka akara ọ bụla ịtụrụ aka agụpụta m ya bụ ahịrịokwu dị na ya ịtụgharị anya bụrụkwa nkọwa ịtụgharị anya gosi na Igbo odogwu Igbo ọ dị mma enwere m akara nke mbụ nke abụọ nke atọ nke anọ nke ise nke isii biko ka a bidogo na nke mbụ ọ dị mma nke mbụ wee na-ekwu sị she bought so many tomatoes and garden eggs. O gotere ọtụtụ tomato ya na ayara ị na-asụrụ bekee tomato bụ okwu Igbo ka ọ bụ bekee okwu Igbo maka ihe mma bụ na ndị Igbo chi egbe akpọ ya tomato ọ bụ na ọ ka anyị si wee too mana anụbeghị m ife a na-akpọ iche ọkụ ifu gị ya ị na-anụ ka ndị Igbo na-akpụ ya tomato ọkụ ifu gị isi na ndị Igbo nwere okwu ikwu kịta na ndị Igbo na-akpụ ya mana ọ bụrụkwa anyị ncha onwe ndị mala afọ ma ga-akpọrọ ya akpọrọ dịka like ọbụna mmadụ achọla isi
school ọ bụ ụlọ akwụkwọ esi school o nwere ihe a na-akpọ tomato na asụsụ Igbo ngwagwanụ m ka mmalụ otuboala ama m na ịmụta gị gbam ndị nọ na amụtagokwu ya tata she bought so many tomatoes and garden eggs mezie anya tụgharịzie anya ọfụma ya bụ na o gotelu ọtụtụ otuboala na aṅara daalụ ọ ga-abalị ọ dị mma unu amụtagonu nka ndị nọ n'ụlọ enyetago akara nke abụọ kedu nke anyị ga-ajụ gị kedu akara nke atọ kwụsị all of them escaped through the window. Ha ncha niile si na window wee piofu ha si na onye nebakala ka a kpọọ ndị obere ụzọ ịghọta maka na ewere ụzọ nke buru ibu mana ama m na ha sị na mmadụ si window ịghọta ka a sị na o si na ha niile si na nga wee piofu nke ị na-enye ya ha tata ha si na nga maka ama m mgbe anyị dị obere anyị na-akụ egwu akụ na je ya wee gwa na-asị o si na nga o si na windo na mụ abịa gbakọcha ya n'obi m si na-ekwu ike ọbụla na nga bụ windo ọ bụla ya tata ịnwa mana ọ bụla ya ọ sị na o nweghị ịkpọbụla isi n'obere ụzọ ụzọ nke dịgodere n'elu ịghọtago ịchọ ịmago maka na onye chee ịbịa be mmadụ kwesịrị isi n'ọnụ ụzọ mana ọ bụ na mmadụ chee bata si na windo ma ọ sikwa ebe a pụọ ma na nsogbu dị windo ihe a na-akpọ ya n'Igbo bụ mpio ụlọ ịmụta gị tata ichie mpio ụlọ all of them escaped through the window ngwa asụzi anya ka ọ daba ya bụ na ha ncha niile si na mpio ụlọ wee gbapụ dalụri nne ọ ga-abalị ọ fọzili akara nke ikpeazụ ị ga-ahọrọ anyị tata ka anyị were akara nke isii nke isii kwuo the carpenter is making chairs. Okay, anyị ga-asị na the carpenter is making chairs. Onye ọkụ osisi na ọ na-arụ oche ndị mmadụ ga-eji tukwu anyị onye ọkụ osisi ị na-eji amamihe gị wetakwu nke gị tinye onye ọkụ osisi ịma nke bụ eziokwu dịka like ma mpio ụzọ anụwa bụkwa mmadụ bụ ihe jikwa obi ya maka na mgbe anyị tọrọ ịghọta achị esi windo mana ndị nna asị anyị ụzọ asị ụzọ na-enwe ike ọ bụrụ mmadụ maka na ewe mgbe anyị nọ n'ọgbakọ ndị Igbo asị biko ka ihe a na-akpọdo asidi n'Igbo mmadụ asị na ogbu na mba ọnwụ mana anyị ha bụ ndị sayentist a na-asịzi oke ka ị ga-esi kọwazili onye na-agwakọ ife na ewekwa ihe ewe ike iji emekọta ihe a owu ihe ọ ga-egosi ụmụ akwụkwọ ọ bụ sị ịwụ mmadụ asidi ka ndị Igbo ga-akọwa na-esi na asidi bụ ogbu na mba ọnwụ mana obi jupụtakwa ụtọ na-ewekwe ndị na-eche ihe tago ka ewuwe ka a ga-esi a na-asụ Igbo maka na ụfọdụ bịa sị gị na okwu Igbo ụfọdụ nwere okwu Igbo na bekee ka ị ga-eji wee kpọpụta ya nsịfa mba okwu ọbụla ikwu nwa bada Igbo ga-agwa gị ihe ọpụta n'Igbo dị mma ndị Igbo nke bụ kapịnta kapịnta bụ ọkwa nka ọ na-akwa nka ka a ga-akpọzi ndị na-eme craft work ha bụkwa ndị nka ị ga-akpọ ha ndị nka mana onye nke a na-akwa nka o jiri osisi ọkwapụta nka kwapụta oche kwapụta okporo ị ga-etinye na o ji osisi akwa nka maka isi ọkwa nka ka esi ka a ga-esi mee onye ahụ aghọta na nka nke ị na-ekwu bụ onye ji osisi eme gịnị emebe ife ịma na enwe ihe iju kịta ndị na-eme ndị nwere nka ndị nwe craft skills a na-akpọ ha ndị nka onye a bụ onye nka mana ihe eji kpọọ ya ọkwa nka bụ na ọ na-ejizi ihe kwapụta nka osisi kwa nka ya ka eji akpọ ha ọkwa nka nke ha pụrụ iche ndị ọzọ bụ ndị nka mana ọkwa ọ bụla ihe ga-agbagoju anya na mkpọpụta okwu a maka na esi ịkwa ọ dị m ka onye na-akwa akwa na-etikọta ebiazie etiezie nka ọ dịzie ka mana onye na-akwa akwa isi mmadụ niile ọnụ ifụle ka ị kpọrọ kịta onye na-akwa akwa amalụ na ọ na-akwa akwa mana onye nke a bụ na ọ na-akwa nka ọ na-akwapụta ihe ọ na-eji osisi kwapụta ihe dị iche iche onye ka ji wepụta nya bụ ihe anyị na-eme Osondi ya ọkachasị n'oge ezi afa ka iji
kụzielu ndị Igbo anyị kachasị ndị Igbo na-ekwu na ma ọ na ha da aghọtazi okwu Igbo ụfọdụ ịghọtago ha mụta ya dịka gị na onwe gị gwa ichie ama m na ịmụta otuboala tata mụtakwazịa kedu ọzọ ịmụta mpi ụlọ ịmụtagokwazi ọkwa nka ịghọtago dalụri nne biko kedu ihe ị ga-agwa ndị Igbo na-ege anyị ntị nọ n'ụlọ ihe m ga-agwa ndị Igbo biko na anyị ga na-akwalite asụsụ anyị maka na asụsụ anyị bụ ife eji mara anyị mụnwa na onwe m n'ebe ọbụla njelu owebe mba a na-eje eje a na-anụ afịa ụkwụ m aba ebe mana mba ya ebe ahụ ma ọ bụ Amerịka ma ọ bụ Switzerland ma ọ United Nations anyị na-achọ ịma na ewekwa ebe anyị si na obi juru anyị ụtọ na anyị si na anyị ma ebe anyị si ya mere na-agbaghị na anyị so na ndị gbajiri mkpịsị ọfụma na abụ na asụba ya bụ asụsụ bekee mana afọkwa m mkpa ọ dị iwe ike ịkọwa onwe m maka na ọ bụ na ụmụnna m kpọọ m na-asị ha awọ na gọna ọ ga-adịzi ka mkparị maka na ewekọ ige ndị ga-afụ bụkwa prọfesọs ndị ọkachamara ga-abịakwa kọwakwa ọfụma na Igbo onye bụ na ya ruru mmadụ anị so na ihe ọ na-egosi bụ na ị na-asụ asụsụ gị ọ bụrụ na ị dị lokal ma ọ na ịbụ onye ime obodo ife ọ na-ibugodo onye ime obodo wee na-abụrụ onye ime obodo ọkakwa obodo isi so n'ọhịa ekwesịrị ị na-eji maka onye na-eme n'ụwa kịta bụ na parents ndị nne na nna anọ ha ka m ga-ahapụ n'okwu a biko onye ọbụla kọwaa gị oke na nwa gị na-asụ na asentị ma ọ na-asụ ka sipịrịsịpịrị bụ na ọ bụ na ọ bụla ya bụ na ihe mkpịsị odee na ọ mụtachara maka owe ụmụaka a na-asụ iche na isi nwatakịrị na-ewu ọkụ ihezi esi edebe obebe akwa ọ bụ na onwe ihe ọma na nke bụ eziokwu bụ na kọrikulum a emekwele ya na ọ bụrụ na ị na-akụzi nwatakịrị mathematics eche ịkọwala ya n'ọnụ oyibo ọ ghọtara iwelu gịnị Igbo kụziele ya ọghọta ya maka ewe ka ị ga-esi kọwalụ mmadụ sị na ọ bụrụ na ekpokọta oroma dị isi kee ya mmadụ na-ewe ka ị ga-esi ọbanye ozugbo ma na obodo ndị ọzọ ghọtakwala ya maka ije China ha ji obodo China nkasi bata ihe niile a na-akụzi na China eche ịghọtara eweziela gị ihe dịka like TV ha ga-akọnet ịmaga ya na-afụ dị oyibo onye a na-asụla onwe ya China ịghọtara ọ chọghị ịma asụsụ ya ka ọ na-asụ ọma mbịa yọba gị biko maka na onye ọbụla wa asụsụ ọ ga-eji megide kọwawa onwe ya na ụdọ ọ ga-agba ọkọwa onwe ya ọ bụrụ na ịghọtara eje mee gịnị ịchọ na onye ga-akọwa gị dalụri nne ọ ga-abalị Chukwu goziela anyị maka na ịgbọrọ ife ewu na-eri ebe a o nwelu ihe niile ikwu fanta amala mana onwe nke ntụpe nwelu sụọ Igbo asụsụ eji malụ gị onye nọ n'aka nne gị n'aka ịkpa ghọtara ya jee chọbazikwa ihe ọ pụtara maka na ihe eji malụ gị ị ga-eji chọọ ịkọwa onwe gị dalụnụ ndị na-ege anyị ntị ndị na-ekiri anyị ọ ka bụkwa ka o si anukwu ọmalite ada Igbo na-ewetara gị Osondi mana anyị melụ ezi afa ka gị ugbu a ọ ga-abịakwa gị na amania n'izuụka ọzọ ka emesịa nọ Igbo kwa onye Igbo kedu ego ndị Igbo gosi na Igbo onye Igbo Igbo ekene m unu choi daalụ sọ ịbịa nụ kedu afa gị afa m bụ Ivarisus Ejiofor Ivarisus bụ gịnị gwa m afọ Igbo gị afa m Chijioke Ejiofor Maazị Chijioke daalụ rinne Maazị Chijioke biko nwere ajụ achọrọ ịjụ gị ka itinye ọnụ kedu ife kpatalụ na ụfọdụ ụmụ nwoke ugbu a kwesịgolo ịnụ nwaanyị ọ dịka fa na-adụ azụ ọbịa dịka ọnọ anyị jụsị ya jụdasị nọ ego isi nwaanyị ọ dịghị ka ọnọ ego isi nwaanyị nwere ike ime nwoke ọ ghara ịnụ nwaanyị n'oge ekene gị nkene gị ka ihe dị n'ime ya bụ na ịma na ihe gbasara anụ nwaanyị n'ala Igbo eziokwu ihe dị n'ego and ihe dị n'ime ya siri ike mana mgbe ụfọdụ dị abụcha maka ego ụfọdụ na-ala ike ịnọrọ na-agwagharị instead ịga je nụọ nwaanyị ha nọ na-akwụgharị instead of ije
mee ihe ibe ha na-eme so na echiche obi nke ma ọ bụchaghị ego bụ the problem ụfọdụ achọghị ịga nụ nwaanyị ọ mee ihe ibe ha na-eme maka ọ nwere ndị jiche ego na-agbagharị ya na nde ebugheri ụmụ nwaanyị agbagharị many places ọ bụrụ na ego ahụ dụrọ ọsị gị agbagodo oringo gị amegoro ya njọ bifo ya nụ nwaanyị ụfọdụ na-afụtakwa ya na nwaanyị bụ nsogbu ụfọdụ na-adịnata nwaanyị azụ anụ nwaanyị naanị ya na-akpụ ya ma nwezicha asụ ebe ya bịa ịpụ nwunye ya na-achụgharị ya nke o si je na problem ewere na-kpata na ụmụ nwoke ada anụ nwaanyị n'oge biko ke ndụmọdụ ga-enye ụdị ndị a na-ebu ndị si na ha na-agba onyinyo ndị si na ha cheta na nwaanyị ndụmọdụ m ga-enye ha bụ na ọ na-adị mma mgbe mmadụ na okorobịa iwe ike nụọ nwaanyị mee ihe niile ị ga-eme n'oge anyị ka dị okorobịa fo ịka nka nwụta ụmụ zụọ ụmụ enwe ike itonite mgbe ị ka ịdị ike ịzụ ha tonite nyere aka zụọ mgbe ị na-aga n'ụzọ a na-afụ ha na-asụ ọnwa gị ka nwanne m mana ụfọdụ na-adị kacha nka bifo ọ ga-anụ nwaanyị hụ na ụbọchị agateghị aka so then ọma nwezi ike ịzụ ụfọdụ ga-awụrụ bifo ma ha etosi ya ndụmọdụ mbụ ka ha ụmụ nwoke kịta na-anụ nwaanyị n'oge nwee ike ime ihe mgbe ha dị ike ime ihe zụọ ụmụ ha etuo n'iru ha kwaje ebe na nwa ga na-eto asị na nna ya agwụgwọ na onwe ga-azụ ụmụ ya so ụmụ nwoke gbaa mbọ na nwaanyị n'oge na ọ na-enye aka daalụ rinne iji gosi na Igbo onye Igbo ka ntụọ ilu a biko ịkọwa anya anaghị agba aka ahụ nwata eze ama m na-enugo onye bụ ilu Igbo anaghị agba aka ahụ nwata eze kedu ihe ọ pụtara n'ala Igbo ka m si nweta m na owu ihe ị ga-eme n'ụwa dịka ọ bụrụ na iweghị ihe ị ga-eji mee ihe ma mmiri ya gbam odogwu Igbo ka ị bụ ya bụ na o nwere ihe dị mkpa adị agba aka o nwere ka esi eme ya adị agba aka eme ya a na-eji ihe bara uru adị agba aka aza na o jirikwazie ilu wee kọwa anya daalụ Maazị Chijioke daalụ ọ ga-abalị ifugoni ya nụ ndewo o gosigo anyị na ọ bụ onye Igbo anyị jụrụ ya ajụjụ ọ saa anyị ya kwuo ife kpatara ụmụ nwoke ụfọdụ ụmụ nwoke na-adịghị anụ nwaanyị n'oge biko ụmụ nwoke nọ n'ụlọ ndị okorobịa unu ga-eji ya bụ ndụmọdụ onye unu wee kpọrọ ihe anyị tụkwaziri ya ilu ọkọwa anya gosi na ọ bụ onye Igbo anaghị agba aka nwata eze ihe ọ bụla ị na-eme bara uru ihe bara uru na-esokwazi ya bụ ihe ọ ka bụ ka o si ya nnukwu ọmalịcha dị Igbo n'oge Osondi mana anyị nọ n'ime ogbe na-achọ ndị bụ ndị Igbo daalụnụ